Ngomoro nze mozo ekene mu n'ụbọchị nke taa biko na-ewu maka okwu anyị sara n'ụbọchị nke taa ka akwụkwọ nke na-eso okwu maka anyị na-ewu n'obi on the same page at the center na uche onye adị na njọ biko na-emecha vidiyo wụlọ nke ya kọmentị na wụlọ nke ya share biko nyere anyị aka na share biko ọsọ onye ji wepụta nkịta bụ na mkpọ na anyị tata agbana n'ọgbọ Matthias Igbo agbana n'ọgbọ Matthias Igbo hụ na ka esi anachi ya back to the root ka ikwu nke eziokwu n'ihe Matthias na business ka ndị ka na-efoli ya business nweta ma ụkasị ụkasị ịchọ ka anachi ya back to root nna ibulu ọjị bulu alligator pepper ọsọ ọjị bulu nzu mechie n'ụlọ ụka gị enweghị ụlọ ụka bụ ụlọ ụka ụzọ omenala ihe nwere mgbe ahụ bụ kedu afọ ya obi ka a na-enwe mgbe ahụ a na-enwe n'obi nwee ọgbọ nwee ikwu nwee ibe n'ebe a na-abịa agbakọta nwe ebe a na-eme nzukọ agbakọnata mgbe ahụ ihe ha ebere n'iti nke gị na chọọchị gwụkwa mbọsị ụka kịta ịchọrọ ịgụwa n'egwu si n'ọka ndị otu gị karịa ha ncha biznes ahụ anyị na-ekwu okwu ya biko nna nwanne anyị nwoke kwu maka Matthias Ezeaku na-ekerenụ vidiyo ya kwuo n'ọfụ na our great ekperima eze ndị mkpụrụ mmiri uzi egwu ka ọ na-eti kịta ịma last time tara ebe a na-agụ na Matthias wee businessman na Matthias just wuru ndị Igbo na-atachi ndị omenala bụ ụzọ eziokwu bụ partner in crime ya ha na-arụkọ aga na-ewesi iwe na-abaso mba egwu a Matthias na-eti na ọ ka wụzikwa the part of itichi ndị be ihe ndị mbụ na ndị egede na ihe nna ha metara na ihe ndị ụka wee mebisie ihe wee mee nka ha emeghọ nka Matthias just were unu ncha niile na cash out Matthias just were unu ncha niile na cash out na social media na-enrich himself na-eme business were afa ndị Igbo na afa ndị ụka na-eme ezigbo business na-ewere ego oge obido osusu ihe ọ na-esusu ọ na-eme ihe ndị omenala unu a na-akụrụ ya aka before you know it or attach ya to real estate business na cash out na-eme advert for it. Second thing ọzọ ị na-agbawo o mee church unu a na-etokwu ya na-akụrụ ya aka na ọ na-eme ọfụma from imeghe church na-awụzi ide akwụkwọ ifu Matthias na-ede akwụkwọ ifugoro Matthias ono dị ka nka mmadụ n'ebe ọ na-ede akwụkwọ mmadụ ya agụ from ide akwụkwọ na-awụ iti egwu unu anaghị ya na ọ na-eme ọfụma o tigburu onwe ya n'egwu otika since ahụ na-ezuzu ihe ọ na-ezuzu na oge nwaosi unu ọ na-azụ ahịa oti egwu oge ahụ oge nwaosi unu ọ na-eme ọfụma nwee nka oti egwu o release ha akwụkwọ o meghe ha chọọchị ọkịta ka all those things na-abịa bi ebe a na-agụ na this guy wee ezigbo ekperima one of the greatest ekperima mfugo n'Igbo Land ji afa ndị Igbo na afa ndị ụka na-eme confirm business na-ekwu unu ncha ndị eriri eri ndị o rigoro eri a na-akọsọ ọnụ na-abaso mba ọ na-akọ ya isi wee na-eme ya na-erinchi himself from this one to this one, from this one to this one, from this one to this one. Some of you are na-akụrụ ya aka nsị na origo unu chanye unu a na-ewesi iwe. Last time pụtasị na Matthias were go brain unu chanye na-egbu bet Naija unu ncha na-aba mba na-ewe iwe, but it's obvious na Matthias ejiri go brain unu gba baba Ijabu, because you can't tell me na onye si na ọ na-eme ka ọ kụziere unu ihe ndị nna unu mere oge nwa na a way to go na ndị ụka destroy go economy, ndị ụka Jesus Christ emebiga everywhere. From there now zi egwu ka ọ na-eti. Okay, ihe na-ajụkwa all these things Matthias na-eme ma akwụkwọ o dere ma egwu ọ na-achọ irerisi na ewepụ m na free ka ya na-eresi unu ọkwa free ka ya na-ekeri unu, because all na Matthias nọkọta wee na-ere all those things na-ere this akwụkwọ nwa na o dere with egwu nke ọ na-achọ irerisi. Ịmana nwoke dị iche ya na ndị pastors ọ na-criticize ihe niile Matthias na-esusu na ma akwụkwọ niile akwụkwọ nwa na o dere oyi ebupụta na-ere ma egwu akịta ọ ya ebupụkwa ahịa a na-download kweta ikwe na site ebe yakwa na-agba n'ego ofu ihe aka ya na ndị ụka ofu ihe ahụ na-criticize ka ọ na-emekwa.
it's obvious that most of you are good. Matthias Ezeaku brain unu nchari Baba Bijabu. That's why none of you are seeing all this business you do nchari we name. Obido preach we Omenala. For me preach Omenala before you know it Omehe Oka. Papa ya Omenala church. From that one on the estate business ya. Jina soon isi. Una na rush. Before you know it odega akwa. From in that one otige egwu. Before you know it Oro hospital na afia. Before you know it one establish himself more and more naga. With egwu nu ncha niile. Unu nwa na atu ego enye ekperima aka nne. Kan just na emere ebere. Because you thought you are giving him money to do something. Ya e ma no oji the money na enrich himself. Abia mecha wo Jesus Christ na ndi oka team ni isi sa no isi. Una na akori aka. Una eri unu ncha niile muku. It's just a matter of time. Nke we eziokwu you emecha putive. And by that time, okay, like before many of you are na ama ihe na eme, ma only one go like nwoke buru ga ezigbo ike. Mpụta gị ekwucha ya ụfọdụ ndị eriri ndị iberibe. Abịa my comment section na-ede rubbish. If I should tell those of you that care to know, if actually that Matthias really care or want to teach our people the ways of our tradition or our forefathers as he has been claiming, we need the that uko omenala onwe ego ji eme. We need him na na-edere unu akwụkwọ. We need him na na-eti egwu. Nke a na-eme business na-eme we need all those things. O kwesịrị focus na-teach the main thing o ji maka ya wee bịa. That main thing ọ chọrọ na-teach you. Na bro this business o ji na-eme. Na anaka unu ego na atụrụ ego we na-ezuzu. Ifuzie Matthias ide egwu. Ifuzie Matthias nke na-ede egwu. Ifuzie Matthias ihe dere gị verse, dere gị chorus. Ngwa watchizie Matthias nke a na-afụ na edere gị verse, edere gị chorus egwu. Ono ọ dị ka abụghị. Gị nke ọmụ ya edem. Ọ bụrụ packaging. Ihe dere ede ogolu. Ba studio agaghị dị ya otie. Ka ebupute na ji n'aka unu ncha niile ego. Abịa ebe a na-ekwu nwa ndị eriri a na-ezuzu. Eche ma ndị Igbo ba ya ọma ihe. I thought we Igbo people are wise. Unu anọ onye dịka Matthias, onye dịka ekperima Matthias, a na-eri unu ncha niile ọrụ. Unu na-akụrị aka. Na ndị ụka egbugo unu, ndị ụka emego nka, men of God egbu nka, Jesus Christ emego nka. Ndị eriri. Ya ji unu ncha niile na-atachi. Ya dị unu ncha niile ọrụ. Unu nwa na-ewere ego na-atụgharị aka o ji na-eme na ọ na-eme ihe ndị omenala bụ ụzọ eziokwu. Onye ọna amaghị ha na-alụ kwesịrị ịma strategy Matthias ji eje. Any confirmed guy kwesịrị ịma strategy, kwesịrị ịmata na Matthias ọrụ ka ọ na-eri unu ncha niile. Na mgbe ebe akwụcha ya some of you are na-use. Make sure you share this video after watching. Ka ọ dịkwa. Egwukwa m sị na I'm not against ihe Matthias na-eme. I'm not against na ọ na-azọ ndị mmadụ eziokwu na ọzọ ga-azọ. Mana ihe o jigoro ọnụ wee gbukarịrị ihe o ji ego wee zọ. Ọ chọrọ ime ihe ka isi azọ mmadụ zọọ mmadụ zọta mmadụ onwefọ ka Lord Zeus ha si eme ya, ndị otu Harrison si eme ya, ndị otu Okwuluora si eme ya. Ndị other people ya bụ ha chọkwa ime ha si oke nene Lucky Ladu. Eche ime ihe si oke nna anekwa na onye dị otu onye ekwucha na problem ya na ị na-aka nọmbịa na phone nọmbịa so si ya nọzi na monitor the progress ka the things ya aga. Anyị pere ịnalụgodo ego ego onweghị ya ma ego ọ na-enata. Iwele nke dị mma imele onye Igbo na TV ndị na-ameghe ọnụ ịma nkwa gosi anyị because m na believe na ọ bụghị you cannot solve everybody's problem. Onye imele nke ike dị gị na mana ebe ụlọ kpọrọ ụka n'ọnụ ndị ụka sị gị ndị ụka ha sịghọ gị gbakwa na ka esi eme achọghị na chi ya back to omenala si were eziokwu sobe anyị were eziokwu sobe mmadụ ya ike ya ha afọ ọsọ mmadụ afọ onye bịa by attitude onye ahụ ya bịakwute gị nso sị gị oke nna ka esi eme mana ihe na-abịa na-akpọ m iyi na-asị m nna nke a mee nke a isi ka onye asụ oge asị ejiri ike ala n'ụlọ ọ ya ncha nkwụ n'ụbọchị nketa ata ihe na mgbe ọzọ